na-eme n'ụbọchị nketa obodo kwensu bụ zuu Naijiria. Lekwa Naijiria ma dọsa ya Chineke nna dị ngosi. Onye ọbụla na-ekpe ekpere ka Naijiria wee wuru ofu nna nke ebere jide ndị dị etu a wee laa ha n'iyi. Chineke nna kiwe biko da kiwe kpọọ ha ọkụ. Kpọọ ha ọkụ kpee ezinụlọ ha ọkụ. Ka ha ra agbanyeghị ndị ha bụ ọbụladị ndị ụkọchukwu onye ọbụla mehụrụ ọnụ ma kulie wee sị na ọ ga-adịrị Naijiria na mma, ọ ga-adịrị onye ahụ na mma na ezinụlọ